Ka Chineke gosie gị ndị ọma na-ege ntị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Anyị ga-aga n'iru ilebanye n'isiokwu bụ nke akpọrọ mmadụ ndị zutere Jizọs. N'ime ihe ọmụmụ anyị nke taa, ị ga-ezute mmadụ ndị ka gị, ndị hụtara mgbanwe n'ime onwe ha mgbe ha zutere Jizọs Kraịst. Ị ga-ahụ otu ndụ gị ga-esi agbanwe mgbe ị ga-ezute Jizọs, n'ihi na mmadụ apụghị izute ya ma dị otu ọ dị na mbụ, dị ka nwaanyị ejidere na akwamiko. N'ime nkọwa niile a, n'ikpeazụ onye ga-eje eluigwe? Nke a bụ ajụjụ. Ọ bụ ndị oke okpukperechi ka ọ ga-abụ ndị oke mgbaghara? Mmadụ na-alụsi ọrụ ike ịhụ na ụzọ ya kwụrụ ọtọ n'iru Jehova Chineke. Oge niile nleghara anya bụ naanị otu ihe nke Chineke chọrọ, bụ nnata site na okwukwe, bụ onyinye nke mgbaghara. Ugbu a, tọọ ntị gị n'ala nke ọma ka ị nọrọ nke a dị ka ị na-akwado ka ọbasi bi n'igwe gbaa gị ume n'aha Jizọs. Amen. Taa, n'usoro ọmụmụ ihe anyị, mmadụ ndị zutere Jizọs, anyị ka na-agakwa n'iru n'isiokwu ahụ, bụ nke anyị nọrọ n'ime ya na nnọkọ anyị n'oge gara aga, nke anyị kpọrọ nwaanyị nke ejidere n'ịkwa iko. Echefula na ọ bụ n'akwụkwọ Jọn isi 8 malite n'ahịrị nke 1 ruekwa na nke 11 ka anyị na-ewere ihe ọmụmụ a. Na nnọkọ anyị n'oge gara aga, n'isiokwu a, anyị hụrụ ebubo nke ndị ode akwụkwọ nakwa ndị Farisii. Anyị hụrụ nzaghachi nke Jizọs. Anyị hụrụ ihe odide nke o dere n'ala, okwu nke e nyere ndị ebubo, nlasasị nke ndị ebubo a. Anyị hụkwara mgbe nwaanyị a naanị na Jizọs fọdụkwara. Ọ ga-amasịkwa m ichetara anyị na mgbe ndị boro nwaanyị ebubo, nke bụkwa ihe nwaanyị a mere n'ezie, lasasịrị n'ihere, ụfọdụ ihe mekwara ndị dị ịtụnanya. Ọ ga-amasịkwa m ichetara anyị ụfọdụ ihe ndị merenụ. Anyị hụrụ nwaanyị a naanị na Jizọs ka ha fọdụrụ na-akparịta nkata. Ndị na-eso ụzọ ya ndị ọzọ, ndị bịakwara ịnụ okwu ya, gbakwara gburugburu na-ege ntị. Nke a bụrụ oge dị ukwuu. Ọ bụ ihe dị oke mmasị na mgbe ndị ikom ndị a batara ikwuru Jizọs okwu, ha kpọrọ ya onye ozizi ma ọ bụkwa nna anyị ukwu. Ma mgbe nwaanyị a kwuru ya okwu, ọ kpọrọ ya onye nwe m. Eleghị anya gị onwe gị na-eche na ọ dịghị okenye dị na nke a, ma lee, hụta ihe akwụkwọ ndị Kọrịntị nke 1 isi 12 ahịrị nke 3 kwuru. Ọ sịrị, ọ dịghịkwa onye ọbụla pụrụ ịsị Jizọs bụ onye nwe anyị ma ọ bụghị n'ime mmụọ nsọ. Ya mere, eche m na e nwere ihe mere n'ime ndụ ya ugbu a, nke mere na nwaanyị a maara onye ya na ya na-emekọ ihe ebe a. Nwaanyị a amalitewo inwe mgbanwe n'ime ndụ ya. Jizọs jụrụ ya ajụjụ a, olee ebe ha nọ? Ọ dịghị onye ọbụla mara gị ikpe. Ma nwaanyị ahụ sịrị ya, ha lasasịwo. Jizọs wee sị ya, mụ onwe m amaghịkwa gị ikpe, gaa nke gị. Ugbu a, dịka mere ka anyị mara na nnọkọ anyị n'oge ikpeazụ, ọtụtụ ndị nna ochie nke nzukọ, mgbe ha na-erute n'akụkụ ebe a n'akwụkwọ nsọ, ha na-asị n'akụkụ a ekwesịghị nọ n'akwụkwọ nsọ. Ụfọdụ n'ime ha kachapụrụ ya site n'akwụkwọ nsọ nke ha. Ihe mere ha ji si n'ahịrị ndị ekwesịghị nọ n'akwụkwọ nsọ bụ n'ihi na ha chere na Jizọs na-adọnyere ihe ọjọọ okwu. Ma nke a abụghị ihe Jizọs nara eme ebe a. Mgbe anyị gụkwara ebe a na mkpachara anya, anyị ghọtara ụfọdụ ihe. Ajụrụ m anyị ajụjụ a, kedu ka Jizọs pụrụ iji sị, mụ onwe m amaghịkwa gị ikpe, nye nwaanyị onye ejidere n'ịkwa iko? Ma akwụkwọ nsọ mere ka anyị mara na Jizọs amaghị nwaanyị ikpe, n'ihi na o buwori ụzọ gbaghara ya mmehie ya. Ọ maghị ya ikpe n'ihi otu ihe ahụ nke mekwara ya onwe ya jiri ọ maghị anyị ikpe. Ọ maghị ya ikpe n'ihi obe nke ọ na-eje nwụ n'elu ya, ma bukwasịkwa onwe ya ụgwọ niile nke mmehie nwaanyị a nakwa ihe ọjọọ niile nke o meworo. Apụghị ịma nwaanyị ikpe ma ọlị, ma ọ bụrụ na amawo Jizọs ikpe maka otu mmejọ ihe ahụ. Jizọs makwara na ọ bụ ya onwe ya na-eje nwụ n'elu obe, ma bụrụkwa onye a mara ikpe ọnwụ n'ihi mmehie anyị niile. Jizọs bukwasịrị onwe ya
ikpe ọnwụ nke nwaanyị a. O kwesịghịkwa ka a maa nwaanyị ikpe ọzọ. Ọ bụ ya mere ọ sịrị ya, mụ onwe m amaghịkwa gị ikpe. Amaghị m ma ọ dịwo mgbe ọbụla ị kwụsịrị ma chee banyere nke a ndị enyi m. Ma ọ bụ ya mere o ji si m onwe m ma sịkwa gị onwe gị, mụ onwe m amaghịkwa gị ikpe. Ụmụnne m na ụmụnna m, dịka anyị hụrụ na nnọkọ anyị n'oge ikpeazụ, amaghị anyị ikpe n'ihi na ikpe ọmụma adịghị mkpa ugbu a. Ọ maghị anyị ikpe n'ihi na awụkwasịwo ya n'elu ya onwe ya bụ ikpe ọmụma nke anyị. Ọ bịara ịnwụchitere anyị ọnwụ n'elu obe. O werewo mmehie anyị niile ka anyị onwe anyị ghara ịkwụ ụgwọ nke mmehie anyị. Jọn 3:7 mekwara ka anyị mara na Chineke eziteghị ọkpara ya n'ụwa ka o kpee ụwa ikpe, kama ka e wee site n'aka ya zọpụta ụwa. Mgbe nke a gasịrị, Jizọs sịrị nwaanyị a, laa ma emehiekwala ọzọ. Ọ bụ ihe dị mmasị nye m bụ usoro nke ejiri wepụtara anyị okwu abụọ ndị a. Jizọs asịghị ya laa ma emehiekwala ọzọ, mụ onwe m adịghị ama gị ikpe, ma ọ sịrị ya, mụ onwe m adịghị ama gị ikpe, laa emehiekwala ọzọ. Ị hụrụ ya? Otu bụ ụzọ tupu nke ọzọ. Ọ bụkwa nke kacha mma bụ ụzọ tupu nke ọzọ. O nwekwara ihe o jiri kwuo nke a. Gee ntị. Ọ sịkwa ya, laa, ọ bụrụkwa na anyị hụta na ị naghị ebizi ndụ n'ime mmehie, ọ bụrụ na ị gosi anyị na ị dị na njikere ibi ndụ dị ọcha, mgbe ahụ mụ onwe m agaghịkwa ama gị ikpe. Mba, nke a abụghị ka Jizọs siri mee ya. Ọ bụghị ka o siri eme. Ọ bụ na nke a adịghị enye gị obi ụtọ na Jizọs asịghị nwaanyị a, jee sachaa ndụ gị, mgbe ahụ laghachikwute m, aga m edozicha ihe ndị fọdụrụ. Ọ sịrị, bịakwute m n'ime mmehie gị niile, n'agbanyeghị onye ị bụ, adịghị m ama gị ikpe. Bịa nara mgbaghara. Ugbu a laakwa ma bie ndụ nke nkwanye ùgwù nye onye ahụ onye nyere gị mgbaghara dị ukwuu otu a. Haleluya! Iji chetakwara anyị ọzọ, anyị hụrụ ihe odide n'ala, okwu nke o kwuru nye ndị ebubo, nlasasị nke ndị ebubo, nakwa nwaanyị a ihe Jizọs gwara ya mgbe naanị ha abụọ fọdụrụ. Tupu anyị mechie akwụkwọ nsọ anyị, e nwere ụzọ ihe ole na ole ọ ga-amasị m ka anyị hụta nke anyị pụrụ isi tinye ihe omume a n'ọlụ n'ime ndụ nke anyị onwe anyị. Nke a bụ nwaanyị onye zutere Jizọs. Ndụ ya nwekwara ihe a gbanwere mgbe niile. Ma ọ bụrụ na anyị gụọ akụkọ a nke ọma, anyị ga-ahụta ụfọdụ ihe ndị anyị kwesịrị ịmụta taa. Nke mbụ na mbụ, ọ bụghị ihe dị mmasị na ọ bụ ndị mmehie ndị kachasị na-abụ ndị ebubo ndị kachasị. Ịgwa gị eziokwu, n'ime ụlọ ahụ n'ụbọchị ahụ ebe Jizọs nọrọ n'etiti ndị na-eso ụzọ ya, ndị Farisii na ndị ode akwụkwọ nọrọ n'otu akụkụ, Jizọs na ndị na-eso ụzọ ya nọrọ n'akụkụ nke ọzọ. Nwaanyị ahụ wee nọrọ n'etiti. Nke bụ eziokwu bụ na onye kachasị ịbụ onye mmehie n'ime ha niile abụghị otu n'ime ndị ahụ nọrọ n'akụkụ nke Jizọs. Ọ bụghịkwa nwaanyị ahụ onye nọ n'etiti. Ndị kachasị ịbụ ndị mmehie bụ ndị ikom ndị a, ndị wetara ebubo megide nwaanyị a iji mee naanị ka Jizọs ma n'ọnya. Hụta ihe ha mere. Iwu ndị Juu sịrị na apụghị iweta ebubo nke ịkwa iko megide onye ọbụla, ma ọ bụghị ma enwere ndị mmadụ ndị jidere ha n'aka mgbe ha na-eme nke a. Naanị ụzọ ha pụkwara iji mezuo nke a bụ naanị ma ọ bụ ha onwe ha ji aka ha kpaa nkata, malitekwa na mbido ya. Anyị pụrụ ịsị na nwoke onye ya na nwaanyị a kwara iko a bụkwa ya haziri ka ọtụtụ mmadụ jide ha mgbe ha na-eme nke a, nke mekwara na m kwenyere na nwoke a nwere ike ịnọ n'etiti ndị Farisii nakwa ndị ode akwụkwọ ahụ ndị guzo n'ebe ahụ na-ebo ya ebubo n'ụbọchị ahụ, n'ihi na ọ bụ ihe a maara nke ọma n'ụbọchị ndị ahụ na ndị Farisii nakwa ndị ode akwụkwọ na-ebi ndụ iru abụọ. Ọtụtụ n'ime ha enwekwa ihe ọbụla nke ha kpọrọ ndụ nke akwamiko. Enwekwara echiche ọzọ, amaghị m ma nke a ma ọ gbanwewo ugbu a, n'ihi na mbụ echere m na akwamiko na-ewe mmadụ abụọ ime mmehie a. Gịnị mere onweghị ihe ọbụla e kwuru
banyere onye nke ọzọ nke bụ onye nke nwoke, ebe ka o jere? Kedu ka o siri gbanarị ndị Farisii nakwa ndị ode akwụkwọ niile ahụ? Gịnị mere ha kpụrụ gị akpụtara Jizọs? Mgbe ha kpụrụ nwaanyị akpụtara Jizọs, ọtụtụ mmadụ kwenyere na nwoke ahụ nọrọ ebe ahụ, ma ọ nọrọ n'etiti ndị ebubo ahụ karịa ịbụ otu n'ime ndị a na-ebo ebubo. Igwu na eziokwu, ndị ikom ndị a bụrụ ndị kwesịrị ka emetara ha ebere, ma ọ bụ ha bụ ndị na-ebo nwaanyị ebubo. Ọ bụ ha bụ ndị guzoro dị ka ndị ezi omume, n'agbanyeghị na ọ bụ ha bụ ndị kpara nkata arụrụ ala. Ọ bụghị ihe dị mmasị na ọtụtụ mgbe anyị na-ahụta n'ime ndị ọzọ ihe ndị anyị maara bụ eziokwu banyere ndụ nke anyị onwe anyị, ma anyị na-adị na njikere ịta ndị ọzọ ahụhụ maka nke a karịa ịta arụ anyị ahụhụ, karịa ịbara onwe anyị mba, karịa ịgwa mmụọ anyị okwu. Ọ bụ ihe dị mfe iji mmehie nke ezi omume nke onwe kpuchie mmehie nke iro abụọ, ma mmehie ndị a na-ahụ anya dị mfe ịchọpụta. Ya mere, ọ dị mfe ndị ezi omume nke onwe ịtụ onye ọzọ aka ma sị, lee onye mmehie ka ọ na-eje, mgbe ọtụtụ oge ọ bụ ndị mmehie ndị kachasị na-abụ ndị ebubo ndị kachasị. Ihe nke abụọ nke m chọrọ ka anyị mụta site n'ihe ọmụmụ a bụ nke a: okpukperechi apụghị iduru gị ruo eluigwe. Ndị ikom ndị a bụrụ ndị okpukpere. Ọ bụrụkwa na ha gara n'iru n'ụdị ndụ ha nara ebi, anyị pụrụ ịsị na ha jere ọkụ mmụọ, ebe nwaanyị a ga-ahụta onwe ya n'eluigwe. Nwaanyị a chegharịrị, ma ndị ikom ndị emeghị otu a. N'ebe a, enwere ike mmehie ha apụtaghị ihe, ma ọ dịkwa njọ niile anya dịka mmehie nke ịkwa iko, bụ nke e boro nwaanyị a n'ebubo. Ma mmehie ha ruru unyi, ma bụrụkwa mmehie dịka mmehie ọbụla siri bụrụ mmehie. Ị hụrụ nke a? Ị pụghị irute eluigwe site n'ịdị ọcha n'elu arụ gị. N'ezie, enweghị ịdị ọcha nke elu arụ nke dị mma ruo na ọ pụrụ iduru gị ruo eluigwe. Ị pụrụ irute eluigwe naanị site n'ịnabata mgbaghara nke onye nwaanyị Jizọs Kraịst. N'ebe a, anyị hụrụ nwaanyị onye ọkwa iko. Naanị otu ihe dị mkpa mgbe ọ ga-erute ọnụ ụzọ ámá nke eluigwe. Nke a abụghịkwa ma ọ bụrụ onye na-ara akwa iko ma ọ bụghị, kama naanị ihe dịrị mkpa, nke ga-abụkwa ihe ga-adị mkpa nye anyị niile, bụ na o zutere Jizọs Kraịst ma narakwa mgbaghara ya. N'akụkụ nke ọzọ bụ ndị ikom ndị nwere mpụta ihe nke okpukpere n'elu arụ ha, ma ha na-anaghị Jizọs. Okpukpere ha adịkwa ihe ọbụla ọ bụ nye onye nwaanyị. Mgbe ha ga-erutekwa n'ọnụ ụzọ ámá nke eluigwe, n'ihi na ha ekweghị anara Kraịst, ha apụghị ịbanye n'ime ebe ahụ. Ị chetara akụkọ ahụ n'akwụkwọ nsọ ebe a sịrị na ụfọdụ ndị ga-abịa ma sị, onye nwaanyị, ọ bụ na anyị alụghị ọlụ ndị dị ukwuu n'aha gị? Ma Jizọs ga-asị ha, sinụ n'iru m pụọ, n'ihi na amataghị m onye unu bụ. Ezi enyi m, ọ bụrụ na iche na ije ụka ga-enwetara gị ọnọdụ n'eluigwe, ndo, n'ihi na ị dara ya. Enweghị ụlọ okoo, enweghị sinagọg, enweghị ụlọ nzukọ nke ị pụrụ ije ka ị wee nweta ọnọdụ n'eluigwe. Naanị otu ụzọ nke ị pụrụ isi ruo eluigwe bụ site naanị na Kraịst Jizọs, okwukwe gị nakwa ntụkwasị obi gị n'ime ya. Otu onye pụrụ ịjụ sị, kedu ụzọ onye ọkwa iko pụrụ isi jee eluigwe? Ịgwa gị nke bụ eziokwu, enweghị otu mmehie akpọrọ aha nke ga-eme ka ị ghara ije eluigwe. Ihe na-eme ka mmadụ jee ọkụ mmụọ bụ mmadụ ochie ahụ. Mmehie bụ naanị ihe ngosipụta na ọ bụ ebe ahụ ka ị kwesịrị ịnọ, ma ruokwa mgbe a zọpụtara mmadụ ma mụọkwa ya ọzọ, ị pụghị ije eluigwe. N'ihi na eluigwe bụ ebe a kwadoro nye ndị mmadụ ndị matara na ha emejọwo ihe ma rịọkwa mgbaghara site n'aka onye nwaanyị bụ Jizọs Kraịst, ka e wee were ọbara ya ma sachapụ mmehie ha niile. N'ikpeazụ, ka m gwa anyị na Chineke
hụrụ iwere ndị kachasị njọ ma mee ka ha ghọọ ndị kachasị mma n'anya. Ịchọpụtawo nke a, ọ na-ewere ihe ndị mebiri emebi meekwa ka ha dị ọhụrụ ọzọ. Apụrụ m ịsị na mmadụ niile a ndị anyị na-ele anya na ndụ ha kamgbe anyị malitere usoro ọmụmụ ihe a bụ mmadụ ndị ndụ ha ghasara aghasa. Ụfọdụ n'ime ha bụ ndị banyere n'ime okpukpere n'ebe ọ dị omimi ruekwa na ha amataghị ihe na-eme n'ime ndụ ha. Ụfọdụ n'ime ha bara ọgaranya rue na ha amataghị ihe na-eme n'ime ndụ ha. Ụfọdụ n'ime ha jọrọ njọ nke ukwuu rue na ha amataghị ihe na-eme n'ime ndụ ha. Ha niile bụrụ ndị ndụ ha ghasara aghasa. Chineke hụrụ nke a n'anya nke ukwuu, bụ iwere ndị kachasị njọ ma site n'ime ha mee ka ha ghọọ ndị kachasị mma. Nke a bụ ejiri mara ya. Ị pụrụ ị na-echesị, onye ọzụzụ atụrụ, n'ezie ndụ m ghasara aghasa nke ukwuu rue na ọ dịghịkwa ihe ọbụla a pụrụ iji ya mee ọzọ. Echeghị m na Chineke pụrụ inyere m aka. Mbanụ, ezi enyi m, enweghị ihe ọbụla dị ka mmadụ onye Chineke na-apụghị inyere aka. Nke a bụ naanị ihe Chineke na-alụ. Nke a bụ ọlụ naanị ọ na-alụ, inyere mmadụ aka. Na nso nso a, agụrụ m akụkọ banyere Harry Ironside, onye bụrụ onye nkwusa ozi ọma n'ọgbọ gara aga. N'otu akwụkwọ akpọrọ n'asụsụ Bekee Random Reminiscences, ọ sịrị na mgbe ọ malitere ije ozi ya, ọ nọrọ n'obodo San Francisco ebe ọ na-alụ ọrụ dịka onye mgbasa ozi ọma. Otu ụbọchị ụka, ọ na-ejegharị n'ime obodo mgbe ọ hụrụ n'otu akụkụ ụzọ ahụ ọgbakọ nke ndị ọrụ ndị Salvation Army. Ha dịrị ihe dịka mmadụ 60 ebe ha gbakọrọ. Mgbe ha hụrụ ya, ha matara onye ọ bụ. Ha rịọrọ ya ka ọ bịa nọnyekwara ha ma nyekwa ha ọgbụgba ama ya. Ya mere o jere ma nye ha ọgbụgba ama ya n'ụzọ kachasị mma nke ọ pụrụ isi mee ya. Ọ kọrọ ha ka Chineke siri zọpụta ya ma kpọbatakwa ya site n'okwukwe n'ime Kraịst Jizọs na mmekọrịta nke kachasị mma nke ukwuu. Mgbe ọ na-ekwu okwu, ọkammụta Ironside hụrụ otu nwoke onye jikere nnọọ nke ọma. Onye wepụtakwara mpempe akwụkwọ n'ime akpa ya ma dee ihe n'elu ya. Ma ọkammụta Ironside, mgbe ọ gbasịrị ama, nwoke ahụ bịara ma nye ya mpempe akwụkwọ ahụ. N'otu akụkụ nke mpempe akwụkwọ ahụ, nwoke ahụ dere aha ya. N'akụkụ nke ọzọkwa, o dere ọkpụkpọ oku. Mgbe ọkammụta Ironside hụkwara aha nwoke ahụ, ọ matara onye ọ bụ. Ọ bụ nwoke a maara ama nke ọma n'obodo, onye nkatọ nke okwukwe nke ndị nke Kraịst. O dekwara ọtụtụ akwụkwọ nke na-ekwulu okwukwe nke ndị nke Kraịst n'ụzọ niile nke ọ maara nke ọ pụrụ ime nke a. Ọkpụkpọ oku nke o nyere ọkammụta Ironside bụ nke a. Ọ sị, ana m ama gị aka n'iru ka ị bịa soro m si agụgọ n'isiokwu nke bụ Agnosticism versus Christianity, nke bụ ekwenyeghị na Chineke megide okwukwe ndị nke Kraịst, n'ụlọ mahadum nke nka na ụzụ n'ụbọchị ụka na-abịa abịa n'elekere 4 nke ehihie. Ironside kụlitere ma gụọkwa mpempe akwụkwọ ahụ nye mmadụ niile ndị otu Salvation Army ahụ gbakọrọ n'ebe ahụ. Ọ gwakwara ha na ya nwere ọgbakọ n'elekere 3 nke ehihie nke ụbọchị ụka ahụ, ma na ọ ga-agba mbọ mee ihe niile nke ọ pụrụ ime ma sonye ndị a na-amaghị Chineke n'ọgbakọ ha. Ma ọ sịrị nwoke a bụ onye na-ekwenyeghị na Chineke ma ọ dị ma ọ dịghị. Ọ sịrị ya, onye isi, aga m abịa naanị ma ikwenye n'otu ihe, nke bụkwa nke a. Mgbe ị na-abịa na ihe osisi agụgụ a, nke anyị ga-eme ma enwere Chineke ma ọ bụkwa na enweghị Chineke, ọ ga-amasị m ka ị kpọrọ mmadụ abụọ bụ ndị okwukwe unu nke a na-akpọ Agnosticism gbanwere ndụ ha kpamkpam. Achọrọ m ka ị chọta mmadụ onye rutere na mbụ n'ebe ike ụwa gwụrụ ya, eleghị anya onye bụrụ onye omekome, onye mgbe ọ nụsịrị nkụzi ihe gị banyere okwukwe unu nke bụ ekwenyeghị na Chineke dị, mgbe ọ nụsịrị ozi ọma nke unu na eze, unu onwe unu bụ ndị Agnosticism,
ọ ghọrọ onye atụgharị ma gbanweekwa ndụ ya kpamkpam. Ọ sịkwa ya, achọkwara m ka ị chọta otu nwaanyị onye a maara na mbụ dịka onye ọjọọ, ma ọ bụ ụdị ndụ ọjọọ ọbụla nke ọha na eze kwenyere na ọ dịghị mma, onye mgbe ọ nụkwara ozi ọma nke ekwenyeghị na Chineke dị, nke ikwusara ebe ọbụla, ndụ ya ghọrọ ihe agbanwere. Wee sitekwa n'ime nke a mee ka nwaanyị a dị ọcha site n'ime. Ọ bụrụkwa na ị ga-akpọta mmadụ abụọ, ma onwe m ga-akpọta 100 mmadụ bụ ndị nụrụ ozi ọma nke Kraịst Jizọs, ndị agbanwekwara ndụ ha kpamkpam. O wee tụgharịa n'ebe otu n'ime ndị ọgbakọ Salvation Army ahụ nọ, onye bụkwara nwaanyị, ma jụọ ya sị, o nwere onye otu unu ndị ga-achọ isonye n'ọgbakọ nke isi agụgụ ha? Nwaanyị ahụ wee sị ya na n'ọgbakọ ha na o nwere karịa ndị inyom 40 ndị pụrụ ịpụta gbaa ama, ndị Kraịst gbanwere ndụ ha, na ha nwekwara karịa 100 ndị ikom ndị pụrụ iguzo gbaa ama nke nsọpụta nakwa nchegharị ha, nakwa ka Kraịst siri gbanwee ndụ ha kpamkpam. Nwoke agnotism a n'ihere weliri aka ya abụọ elu n'ihu ọchị nke ihere ma sị, achịla aka m abụọ elu, ọ dịghị ụzọ ọbụla m pụrụ isi mee nke a, ọ dịghị ebe ọbụla m pụrụ inweta onye ọbụla nke ga-agba ama dị otu a banyere ihe anyị kwere. O wee were ihere hapụ ọgbakọ ahụ pụọ. Nke ọ bụghị ihe Jizọs na-eme, ọ bụ naanị ya onwe ya pụrụ ịgbanwe ndụ. Amamika chetara okwu nke Paul Azinga, onye bụ onye asọmpi nke egwu gọlf, onye anyị hụrụ ihe o kwuru n'olili nke Penn Stewart, onye egwu gọlf ọzọ onye nwụrụ n'ihe mberede nke ụgbọelu. Ọ sịrị, naanị Chineke pụrụ ịgbanwe obi. Ana m eche banyere nke a oge niile. Naanị Chineke pụrụ ịgbanwe obi. Naanị Chineke pụrụ ịgbanwe obi gị. Achọghị m ịma ihe ị meworo na ndụ, ma ọ bụ ebe ị nọrọ, ma ọ bụ ihe itinyeworo aka na ya. Amara dị ebube nke Kraịst zuru oke ikpuchite gị ruo na agaghịkwa ahụ mmehie ndị anya ọzọ. Nke a bụ ihe Jizọs na-eme. Anyị nọrọ na mba Baltimore ogologo oge gara aga. N'otu abalị Tọzdee, anyị nwere ọgbakọ ekpere na ọmụmụ ihe n'otu akụkụ nke obodo ahụ. Anyị nyekwara ọkpụkpọ oku maka ndị chọrọ inyefe Kraịst ndụ ha. Echetara m n'ihi na e mere ọgbakọ a n'otu ụlọ ọgbakọ. Ọ bụkwa n'ụlọ ọgbakọ a ka ndị a jiri mere ụlọ ụka. Ụlọ ọgbakọ a nwere ebe dị elu n'iru, ebe a pụrụ ịnọ kwusa okwu Chineke dịka ebe nchụàjà, ma o nweghị ihe a rụrụ nke a pụrụ iji rigo n'elu ebe ahụ. Anyị nyere ọkpụkpọ oku mgbe e mesịrị nkụzi ihe ka ndị mmadụ ndị chọrọ Kraịst pụta ma nabatakwa ya n'ime ndụ ha. Ọtụtụ mmadụ pụtakwara, ma ha apụghị igbu ikpere n'ala n'ihi na ebe ahụ anyị jiri mere ebe nchụàjà dị elu rie nne, ma ọ dịghịkwa ụzọ a pụrụ isi rigo ya. Ya mere ha niile guzoro ebe ahụ ma tụkwasịkwa aka ha n'elu ebe nchụàjà ahụ n'ikpe ekpere. Ha niile bịakwara ịnabata Kraịst. Anyị sokwara ha kpee ekpere. Ha nabatakwara Kraịst dịka onye nzọpụta ha. Ma ihe m na-amara gị ruokwa n'ụbọchị echi ya bụ na otu n'ime ndị ikom ndị pụtara inyefe Kraịst ndụ ha n'abalị ahụ bụkwara isi arịrịọ ekpere nke nwunye ya kamgbe ọtụtụ izu ụka. Nwoke a ndụ ya dịrị njọ rie nne ruo na nwunye ya rapụrụ ya ma laghachikuru ndị mụrụ ya. Ma ọ gakwara n'iru ikpere nwoke ahụ ekpere. N'ezie, anyị amaghị ka nwoke a siri bịa n'ọgbakọ ahụ n'abalị a. Ihe o jiri maka ya bịa anyị amaghịkwa, ma o nyere Kraịst ndụ ya n'abalị ahụ n'ọgbakọ ahụ. N'ezie, ọ pụtara ihe na mgbanwe dị ukwuu batara n'ime ndụ ya. Anyị onwe anyị amaghịkwa nke a, kama ọ bụ mgbe e mesịrị ka anyị matara na nwunye ya bịakwara n'ọgbakọ ahụ. Mgbe ọ hụrụ di ya ka ọ na-apụta ịnabata Kraịst, nwaanyị a nara eche ihe nke a pụrụ ịbụ, ma ọ gbara nkịtị ruokwa mgbe ọ chọpụtara na Chineke abatawo n'obi nwoke a ma gbanweekwa obi ya. N'abalị ahụ, ndụ ya ghọrọ ihe agbanwere agbanwe. N'abalị ahụ kwa, alụmdi na nwunye ha ghọkwara ihe agbanwere agbanwe. Mmadụ ole n'ime unu mara na Chineke ka na-eme nke a ruo taa? Chineke ka nọ n'ọlụ nke ịgbanwe ndụ. Ọ hụrụ nke a n'anya nke ukwuu, bụ iwere ndụ anyị nke mekasịrị emekasị ma kụnyekwa ya ume
nke ike ya dị ebube, meekwa ka anyị dị ọhụrụ. Ma ọ dịghị amado onye ọbụla ma ọ bụ banye na ndụ onye ọbụla n'ike. Ya mere, ọ bụrụ na ị chọghị ịkpọbata ya n'aka gị, ị gaghị enweta ụkpụrụ ọma nke ọ tụworo banyere ndụ gị. Ma ọ bụrụ na ị ga-arịọ ya ka ọ bata, ọ ga-abata. Ọ ga-abatakwa taa, ma malitekwa usoro nke mgbanwe n'ime ndụ gị. Ọ ga-emekwa ka ị ghọọ onye ekere ọhụrụ site n'ike nke ọbara ya. Ọ ga-emere gị nke a. Ọ ka nọ n'ọlụ nke ịgbanwe ndụ, n'ihi na n'ezie ọ bụ naanị Chineke pụrụ ịgbanwe ndụ. Ọ bụrụ na ị chọrọ ịnabata ya ugbu a dị ka onye nwe gị na onye nsọpụta gị, soro mkpe ekpere a. Ezi Chineke m, abụ m onye mmehie. Emejọkwala m gị ọtụtụ oge. Amaara m na onwe gị mgbe ọbụla m pụrụ irute n'ogo ịdị nsọ nke gị onwe gị na-achọ. Ya mere, ana m ekele gị n'ihi na ị zitere Jizọs ka ọ bụrụ onye nsọpụta m. O were ọnọdụ m n'elu obe. Nna, ekwenyere m na ọ kwụrụ ụgwọ nke mụ onwe m kwesịrị ịkwụ. Ọ na-enyekwa mgbaghara na ndụ ebighị ebi. Onye nwe m Jizọs, ana m anabata gị ugbu a dị ka onye nwe m na onye nsọpụta m. Ekele dịrị gị n'ihi ihe ị mere m nakwa ọbịbịa gị nke ị bịara ibi n'ime obi m. Ana m anabatakwa gị ugbu a dị ka onye nsọpụta m, n'aha Jizọs Kraịst bụ ọnụ na-ekwuru anyị. Amen. Ọ bụrụ na imewo nke a, ị ghọwo onye nke Kraịst. Ugbu a, chọọkwa ọgbakọ ndị nke Kraịst, ndị na-ekwusa okwu Chineke n'ebe o soro oke. Ha ga-emekwa ka ị mara ihe na-agaghị ime. Ka onye nwe anyị gaa n'iru n'ịnọnyere unu n'aha Jizọs. Amen. Ekele m gị ndị ọma gere anyị ntị n'olu. Amara m na Chineke onye okwu ya niile bụ eziokwu esitewo n'ihe ọmụmụ anyị nke taa bụ nke akpọrọ mmadụ ndị zutere Jizọs gbaa gị ume. Onye ozi Chineke bụ dọkịnta Jeremaya na-emeghe mụ na gị anya ka anyị mata na anyị kwesịrị ị na-enwe mgbaghara n'ebe mmadụ ibe anyị nọ, nakwa ị na-alụsi ọrụ ike site na idozi ụzọ anyị, nakwa ịhụ na ọkwụ ọtọ n'iru Jehova Chineke mgbe niile. Arịọ m gị ka ijisi ike gbaa mbọ ma na-etinye nke a n'ọlụ. Dịka ị na-etinye ya n'ọlụ, ka Chineke onye obi ebere mee gị mma n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m, ọ bụrụ na unu chọrọ ịkpọtụrụ anyị, unu pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-8065-024477, ma ọ bụ site na izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, ma ọ bụkwanụ site na idetere anyị akwụkwọ ozi na Olu Ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka onye nwe anyị gozie unu n'aha Jizọs. Amen.